Igbo ndị ọma m hụrụ n'anya unu anọ na ya. Gerenụ akụkọ nke taa bụ Fraịde abalị 10 nke ọnwa 10 afọ 2025 ahịa afọ dịka o si gbaa n'akwụkwọ ndị dị iche iche. Abụ m Okechukwu Anyanwụ. Na Punch, anyị nụrụ na onye isi ala bụ Bola Tinubu ahọpụtala Joash Amupitan dịka onye isi nke ụlọ ọrụ na-ahụ maka ndọrọndọrọ ọchịchị na ntụliaka elu na Naịjirịa bụ INEC na mkpirisi bekee. Na Sahara Reporters, anyị nụrụ na ụlọ ọrụ EFCC akpụpụla onye bụbu onye isi Nigeria Social Insurance Trust Fund NSITF na mkpirisi bekee bụ Ngozi Olejeme n'ụlọ ikpe dị n'Abuja maka ebubo mpụ na aghụghọ nke gụnyere izuru ego ọha karịrị otu ijeri naira 1 billion naira fraud. Ndị omeiwu nke mba Peru achụọla onye isi obodo ahụ bụ Dina Boluarte Ukweruala chụpụ ya n'oche ọchịchị. Nke a bụ n'ihi na ọchịchị ya jupụtara na mmebi iwu na mpụ na aghụghọ. Ọ bụ n'akwụkwọ Punch ka anyị nụrụ akụkọ nke a. Na akwụkwọ The Nation, anyị nụrụ na gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo akagbuola ihe ọbụla bụ mmemme ekeresimesi na ngwụcha akwụkwọ nke a kpọrọ Christmas Party na Graduation Party na gburugburu steeti Anambra. O kwuru na atụmatụ nke a bụ iji mee ka ụgwọ agụmakwụkwọ dịtụrụ nne na nna mfe. Anyị hụrụ n'akwụkwọ Sahara Reporters ka onye bụbu onye omeiwu na onye na-agbachite ikike mmadụ bụ Sinetọ Shehu Sani na-akatọ ụlọ ego mba ụwa World Bank, na-ekwu na ha bụ amoosu na ụmụ mmụọ zọgidere ekọnọmi Naịjirịa ụkwụ. Na Channels, ndị omeiwu nke Naịjirịa na-agụla ha ebubo ahụ nke si n'aka otu onye omeiwu nke mba Amerịka nke na-ekwu na ndị oji egbe na-achọ ikpochapụ ndị otu Kraịst na Naịjirịa. Ha na-ekwu na akụkọ ahụ bụ asị ọcha nke nwere ike itisa obodo. Na Daily Trust, anyị nụrụ na ụlọ ikpe steeti Kogi nke dị na Anyịgba dị na kansụl Bekina atụọla otu nwoke aha ya bụ Hussein Mustapha mkpọrọ ọka maka ịghọgbu, imetọ na ịkpasa obere nwata nwanyị iko n'ike. Na akwụkwọ Punch, anyị nụrụ ka ndị uwe ojii nke isi obodo Naịjirịa FCT Abuja na-ekwu na ndị ohi ahụ gburu onye nta akụkọ Arise News esighị na Naịjirịa nweta ngwa agha ha. Ha siri na Niger Republic nweta ha. Na Sahara Reporters, anyị nụrụ na ndị ojebe bandit emekwela ọzọ ihe ejiri mara ha. Ha wakporo obodo Idofin Odoase dị na kansụl Okeero nke steeti Kwara. Ha gburu ọtụtụ ndị mmadụ ma dobe ndị ọzọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Na akwụkwọ Channels, anyị nụrụ na ndị uwe ojii nke isi obodo Naịjirịa bụ Abuja anwụchiela mmadụ 12 bụ ndị a na-enyo enyo na aka ha so na ohi na ogbugbu egburu onye nta akụkọ Arise TV ahụ bụ Somtochukwu Maduagwu. Igbo ndị ọma m hụrụ n'anya, otu akọha m n'ọnụ n'akụkọ nke taa bụ Fraịde abalị 10 nke ọnwa 10 afọ 2025 ahịa afọ. Ka Chukwu chekwa anyị niile n'abalị a. Aha m ka bụkwa Okechukwu Anyanwụ. Ndewonu.